did lucky. So now kindergarten ya ulo obi na ulo landrasa. Kindergarten ya 250 na kwena social card. Nyawa 450 which is €950. School ihu also ga-agbu owo language school all school ndị ama for tank up na brain ha. Germany because of ego ha kwọ ha chọka ha dị useless. Ihe jamo ga-emewu iwere na-enye ego ahụ wezie school ahụ dị ya school ahụ enweghị ọwụ Oxbido onweghị certificate enweghị nwere ike gaa ya 30 years tiri ihe tipịara gị. A na-akụ ahịa na Germany ọrụ nọ fọtọfọtọ. Ife mmadụ na the girl akpakọghị onwe ya ọnụ ọgbakọghị onwe ya ọnụ nya ọ dị ọpụta ọ dị ndị tin ọgbakọ onwe ya ọnụ ọnya ka o ji aṅagharị eze na TikTok mana ife ndị ọzọ ụmụ nwaanyị ndị ahụ nyeli ya na-anọ cheki most of them ị ga-ahụ ndị ke na Amerịka ị ga-ahụ ndị ke Europe ha na-arụ ọrụ ha nwere something the most of them ha ga-anọ n'ọrụ nyenwa amafụta without any so communication ị ga-anụ nke Friday they say na this dog you don't buy ticket na ala bekee pure lavish na golden higher ọwa imo sister higher Chineke gbakwa gị na ya na-agba ọkụ na-ekele onye kwesịrị nwatakịrị n'obodo. Let me be frank with you, Cynthia. This girl n'obodo oyibo mgbe Oluchi ya Oluchi nwere phone nwee ihe a why na this girl aya just don go newspaper or analyze ya ma onwe celebrity ke just ma onwe nklinka mmadụ na this period ma na internet enyego uwe ihe eji wee bụrụ mmadụ on your own if the world is not friendly with you. The girl is frustrated, seriously frustrated. Ọ dị my mommy ụta niile eme ihe